na shi gwangwo ne rishi gbahara da enwe o jiri akpụrụ onye na-abịa n'ihe nwa shi na ya abịaghị mmanya mmanya na ya ekiri m na ya ekiri mmanya na ya ebula ada ebi ihu ha na-achịkawa ịgwa m na ọ bụ nwunye m bụ ha ji abịa n'ihe nwa na ọ bụ ohom mmanya ndị nke nwunye m dị chọnde ụchọchọ karịa mmanya biko nọ ebu ha onye mere omenala n'isi na ya ejekwe n'ime omenala ọkwa anụ nwaanyị nwa nọ ndị ọmụgwọ nwa ọkarịwa ohu ọwa mma emechi ihe nwa gwara ngwongwo jekwuwe ebu were mere omenala n'isi ejekwe n'ime omenala isikwa na-esi nri mgbara aka gbapịa chikwa unu ọ bụkwa nwa manya nkwụ elu ihe nkwụ gbata nchekwa akpụkpụ na-achị gagaga ọfụ esi atụmi ya ka ị mara aṅụ ọba anyị mama ibere ọ dịkere nkọ ịkpọrọ nwe ma ọfụ jere ebe anyị tia ma dịka mmanụ mechiri ọnụ nwoke m ọ gbasara ị na-aṅụwa manya ibere aṅụ anyị na-eji mmanya nkwụ azụ ụmụaka ọgbachi ya ọgbụ ike mama dajụọ kotu obi gị iwe ya dị n'ọkụ ọ dịpụ mmanya ịṅụọ tata ṅụọ echi ya like ya mụ gwara gị ya like ya like ọma karịa mmanya nkwụ bụ anyị mmanya nkwụ bụ nna achaka hụ nka dere ezigbo mmanya nkwụ nka onye bụ ndị eji elu ka olu ịṅụkwa mmanya nkwụ bụ anyị mmanya uti atụmi ọfụ esi a ihe nkwụ gbata mmechakwa onye hụkwara onye kwụga ịma na ụdị n'ugbo na nwokwe bụ na anyị bụ nna asị gị na ewetu ihe gbata ya abụ anyị bụ ụdị lokal amara ifuru ha na-azụ ebe ahụ afọkwa m ya na-azụ ụlọ mma na nwa ifuru ọma m na-azụ n'ebe ahụ mgbe ọgụ nwe ifuru ya taa kemgbe otegori m fụrụ ya rịa okururi nwa otegori aka hapụrụ ndị otu o si wee bịara ijikere adịrọ nsọ ma hụ na ma ya nọtarịta adịrọ nsọ na ije ha ụlọ ije tata kurugwanụ nwa m jewe ebe kedu ebe ọ ma n'ime siti ọ ga-ekwuru nwa m jewe nwaanyị na-ama bụ ụzọ shi meji gbagota ebe a kwuru nwa m fụwa afụ ya kpọkwa n'ihu onye bakasịrị ihu gonụkwa ihe anyị akpọ ihu nke a bụ na amụmke isi nọ na geeti hapụ mma okuru nwa pụọ ọnwa nwa mana ọ kabe aka ịma n'isi adịrọghị mma ka m gwa gị ọka ha dị mma na oku nwa anawarị ha batana na batasị ha nọrọ na vileji ihe a na-eme gị laikere ihe ọ na-eme gị laikere ya ha kpọrọ nwa na vileji ihe ọ na-eme ma laikere omeme na ọ bụ ozi maka nke obere nwa mụrụ ọfụ nwa bụ ihe obere nwa ma ị ga-eji si na ịchọ ka okwu ya na vileji ọtawa afụnụ ọ bụ na onye naba ya kwunata nwa na geeti hapụzie ya na wazigawazi ebe sọrọ ya gbasara m na ọnwụnwa ka m na-ekwu ya kunata nwa n'obu na awa na-atọ gị pere n'ọka kewe nnata n'ọka kewe iyo gekwa m ntị gwashi ya ntụkwa ya izu ụka n'Igbo tụkwasịrị ihe o jere ọmụgwọ ma agwa okwoye akwa m ngwongwo mbịa olie yeyi akwa m ngwongwo bịa olie
ndị ka ọ na-eme anọ ndị nwata ọ bịara ekwu etohu ọka na-eme asị m wa karịa na ihe m kwuru ejiri ekwu okwu ozu nwanzu ugwu egwu n'ekwere m adịkwara papa ị na-ahụrụ m ahụ uwe ya n'oche ụlọ ahụrụ ya ụwa ya ndị ka ọ na-eme anọghị ụgwọ a na-ewe jee ọmụgwọ onye mmadụ fụrụ jewe ọmụgwọ ohu ọwa gafere aka na achọ ajụ ajụjụ ọchụ na oche ka ha yọọ ọka na-eme ọkwa na-akụwa ha ihe hụrụ ọgbọ na o were ego kọnsị wolu ọya akwachi mgbe eji esi ori mgbe ri ndị ego ahụ eri dee ya ihe na-ekwu ebu ọya gara onye meri omenala jekwuo meri omenelu asị m ebu ọya gara onye meri omenala jekwuo meri omenelu ọkwa n'ọgụ ndị ka ahụ ya adịghị n'uye gị fụrụ na ọnọgụ owu ọwa ahụ ya akọwa gị ọkọ ahụ nkụkwa nwoke ọkọ o jekwuru yie ya ọkọ ya ọkọrọ nkọ yie o jekwuru die ọkọ ya ahụ ya na ya akọ ọkọ ihe ebe ahụ na-akọ ọkọ ejekwuru osisi ọdụpịa agha amụ jekwuwe ezigbo m ike ọkọ ihe uru n'ije jo mba ndị m zuo m ike n'ime ụlọ m ma ndị jekwuwe ke mama adịghị m ndị ka ihe ha furu rumu gị bịa ji a na ji agbasa na palọ ekwuzigwe na nwa m afọ ọrịrị nke ka bụkwara ikpeazụ ekwuzigwe na nwa m afọ chukwu ka nwa gị obi adịkwa m na di m mma obi adịkwa m na di m mma ahụ ekwuzigwe na nwa m afọ ọrịrị oge nwa cheke m na-ekwuche m agbashi ndị bụ mmadụ na-emekọrọ ya ọzọ ka gbaa aka ọgwụkwa gị ihe ngwalụ anyị na-emekwa nteke maka shụọ wechiche nwoke mama ya bụ nwoke na-ajụ ụmụ na-ajụ maka fịọfịọ mama ashị na m aghọtaghị ihe ị gara ere eme ibe ine m ọmụgwọ ka ibe ịnọgbu ma nọgbu na benchi ọkwa gị kwesịrị ije shie kwuru nwa m jewe ọrịa Papa just bought nsogbu adọrọ ọ sị na mama ga-anatata mama sị gị natata maka na iwe na-ewe ya ọ sị na ezigbo iwe na-ewe ya na gị natata bụrụ dị nke echi na ịnata ha ọta na ọ na-ajụrụ na ka ihe ka na-eme na ọmụgwọ ọgwụbe isi nwa gị ma ọta nwoke amaara m di na nwute m di nwoke ma na-nwute nwunye m ya ka di ma ndị nwute m nwa iji mere na nwa chi were ọrịa kwụ ụdị okwu ọ na-ekwu maka gị ezigbo iwe na-ewe ya o nwekọrọ iwe ya dị ka iwe gị n'iwe ọkụkọ ihe anata na nwata iru na vileji ka ị mara ihe na-ewe iwe ka ị mara ihe bụ nsogbu ya na enwe ike na-achịtezi nsogbu ya dị njege mmeri nwata abụ ya nwata n'ọkwa nke mma na ọ bụ na adị ya nwụrụ na-agba ndị gwa ma anara m ama shinema ọ gasịkwa na ịnata ha taa na ya egbukwa ihe abịa dọkwa atọghị ya ka ihe njọ ya bịawa otu nwoke na odowe di m ọmalịcha isha ya bịawa n'anya sikwa ọ bịakwa ya butekwa ji ama ya na gị ma ya egbu okwe bụ nka tụkọ biya nna anyị karị mekwa mawashona ụpa ga-aka m mmadụ kwago na oke mmeje kpọọ mama na fon nya bịara dị okwe njem onwe ka na fụ ka Washington na bụ nka ma nka ara ọ gwachi bịa kwa agbawa ma agba nwachi nwachi abụ onye ọ bụ ihe ka nwachi na anọfụ nwachi ọbịa kwa ụlọ ya kere ekike nke ya na ya na ekike nke m ụlọ bụ na-ega
Naked, all the good, oh, no, mother never know what I what you want to have. Papa. Papa. Oh, goodness. Papa, you put your mama nene. I think we can. We can in a baja. You want the larger luono. The hamano, you will larger luono, or gassa. I think we can a jelly. Eh? A power, my Jacob. Up on my edge. If I should know, I'm going to be a new. I'm going to Mapa my way you couldn't look on the agava. I didn't push it to I and Diagram Maya. Eh? Papa, the one in the middle. Good night. Eh? I look one a poor for you. Eh? Or you educate you, Ulu, Ulu, you, or then here in Canagua. Eh? Mapan, come win. Oh, well, can I see a Jinde Queen at 2. In there, Nettle in the Dunonwa, Ope Melonwa, I'm a pure fire. You hear Nick? Eh? I walk back one Africa. I walk back in Africa. Ndo now won't do now, Biagamaya, with the one and she. I mean, magical, a Jim who walk, or one you have your one over here, no, hot J boss of J Chonka, Yagomaya. In the world, I walk back one Africa. Hi. She came out and he wasn't at the hour. I go for Panacreca. If we are a million minutes, it's a poor man, a million minutes. Who never the woman phone cut off? Who never the woman phone cut off? Papa, mamma, name me not so much. No one. Eh? Who let you hold everything at the phone cut off? Who never the woman phone cut off? Okay. I could draw you the going man no me at your wish. Eh? Oh, woman is Zomiki. Eh? Zomo Biki. We need to go on. Go on the move. I will tackle see me. What I want you, Njubia keri hage meregi. Itoke Maria Gisia. Kitoka nige go kijeme isi. What I want you do. Yo eni yo yana oju no choro. No mama squeeze na shop go ozo. Na emiri anka, me yanka, mekwa yanka ozo. Bonje pare eju ndi begi koro akoro ga na emi. Onye mekwa mmiri isi. Je no sno obo hia. Chi no sa sno onyawo. Onye nka chika sim no obo ya, ha ncha na ago. Isi nga ngadi kwa gi o. Ima ni bezi buto oyim. Ma gworo gi ya. Omande mma. Nworo ka egeste mebi na shop gi makoro gi. O mam no ga devota. Okwu ya na-eme afụrụ m n'anya. Afụrụ m. Azina akozina ama m ihe melu. Ihe nna agwadebe gị nke ijibulu ezigbo ayi mbọ. Jee chọọ ki were kpochiere m shop m chitala m. Ọgwụcha ihe ọ ga-abịa imeru m kịta obi adị m mma. Ifu nke m na nwaka na ụmụaka na obego. Ugo nwanne m. Agbochikwe shop kedu ihe ụmụazị a ga-eme? Ka ị na-ajụ m ajụ. Ihe ha ga-eme. Ọbụmụ mụma ha. Ọbụmụ kpọfụtara ha township. Ọbụmụ mụrụ ha. Ihe ha ga-eme. Ọ gbasatara m na mụ nwe shop ji aka m checheche ya ọfụma n'ime obi m. Shi na m ada emezu. Shi ha na-agọdị ga nzuo ike chee ya echiche ka ha chọrọ ọrụ a ọ na ha chọrọ ọrụ a. Tochie shop m ajị ihe mme ya. Ọ bụ ha ji ihe. N'onye nchetela onwe m. Ọka ma na shop a mkpochiri ekpochi. Na n'oyi oyi na-evutere m ihere a na-aja afa. Hey. Mana ejukwa m isikwa nkwu obi m ngasị gị na ihe na-eche abụọkwa ihe kwesịrị ime. Anne m abụrụ gị ụtọ ise echi ya aka hụ mma ihe na-eche abụrụ ihe kwesịrị ime ejukwa m obi m isi nkwu obi m. Ọkwa gị gara ebe a shi m na ụmụazị mkpọsara shop jide shop ntọ na ya tu ihe ntọ. Do you want to lose your customers? Ha na-akpọkwa na uru. Eluzu ego m emechara shop aka onye ọbụla ana. Eluzu ego m mmadụ ọzọ. Eluzu ego m customers. Ọkwa gị gara ebe a da kọlụ m ihe mere ofuke. Onye nke a narụ kịta ọdịgị ka ọ ga na-achata ọzọ. Ọ mgbe kọstọma ga-abịa ime isi ha ga-etriti ya ka esi kwesị itriti ọfụma ka obi dịkwa mme na-achata ọzọ ha ejeje mee ya ọgbara igbo yarị ọ bụ ụgwọ a bụ the person ị ga na-achata ọzọ ya iwu iji ego gị bịa ka eme gị isi ka enye gị ezigbote tritment eru ebe ahụ enye gị ihe ọzọ
tie gị mmanwụ dị egwu ọ bụghị ga na shut up so ka mma na mmechi shop m customer bịa ọsụ na-eji ki kochie ya ụdị ụhụ ya na m anọ mmepekwa ihe ọbụla mana m emepego ọcha ha chọkwa ịbịa abịawa ha chọkwanụ ịnụla nsogbu adọrọ m ga-eje n'emechi shop ka m zie ozi iko je mechielu m shop nsogbu adọrọ ha nekwanụ Jane nyachakwa oke onye na-ama mmadụ dị na-akpọ onye a ịmakwa mụ ka ịmana eze m wefukwanụ mụ n'otu nka ịbịakwa n'ụdị nwaanyị ngwuo na-anụ ụdị akpata n'ọdụm n'ọdụm nke ndere onwe ihe na-eke ahụ ikiri ahụ anụ mgbada ikiri ahụ anụ nchi ịka ahụ ezi ọsha ịka ọgazi onweghị ụdị anụ ọsha na anaghị ere bịa gbanyere anekachime na-achọ ntarị ọkụ esi anụ a gachi ndị nwaanyị bụkwa ọkụ ji ọkụ anụ m afụ ọkụ daghị ịmakwa otu isi ekwuru ihe a ihe obi na-agwa m na-abịa n'ude ọ makara m ama ibe ka asị na ya nwaanyị nakwa afụ ọkụ darị m abụ m ọkụ eji ọkụ abịa na ya wude ọ dị ka ịdị ihe oyibo na-akpọ notorious nnukwu notorious ụga igbe karịrị ụpịarị kata makwa nwaanyị ụdị jekwa anụ dị ọka anụ dị nke ọkpa na-eshi eke na anụ gidi ọnụ obi m ọ na-amasị m na-enwe mmasị ịnụ onye ụdị ịnọ aka enete gị eti ofu ụbọchị nkwado kenesi obi dị ụdị a ka nta anụ niile na-akọrọ anyị maka ya mama amara ka ịma nwa arụ nwa m ọrụ gbadokwa ụmụ ya bụrụ ezigbo mmadụ ụta ụlọ ọrụ na odite bịa n'otu anyị ka London baanyị karịkara ọyị imenukwa ọyị amara isoro nwa m bịa ọrụ ndị a ụdị London ọya abịacha nke o nwere ebe a dị m nekwanụ di m nwa ọma aka m na-achọ isi enyekwa soro ka m agbacha ihe a na-ewe akwabawa kachacha adịtị ya n'ochi m nwewa amaara m ihe na n'ime ya iji kwado ndị maka nke na-aka idide ị na-akọ m amaara m ihe ị nọ n'ime ya ha enyekwara nke ahụ dị ka esi shibọ ya gbara chenye m mama ka m bute ihe na ya egbukwo ga-abịa na emere ya anyị Igbo na-agbaka ha bịa jikọta onwe ha elute m asị na awụkasị chijikwa ewu abaga mmadụ alahụ ụlọ ahụ ọka from uru Chineke nna ọka edo ekele dịrị gị nnukwu nnọọ familia nna na-aṅụ nne na-aṅụ nna na-aṅụ nne na-aṅụ urewu Jamike Mukoma Japan Jamike good evening no kisi we fi kosili gota etim na asi na afugo mmadu dino bi okono obi ki si ino obi anwore kisi ho tata me chego so no so mechi fi wono mo na ga bu eg muta iru mo owo
Eh? Unu come and you don't want egg. You making with respect. Why? You making with respect. Respect kwa. Nneka. Ndị na-akparị Jamike. Mana Jamike bụ nwoke. Mana nwoke bụ ọbụ. Mụ na mkparị. Hey, ọ bụrụ ka ofu onye n'ime anyị nyere ya kasieli ya nni. Nwere ihe ọjọọ nkwuru. Hey, ka m nụkwa n'ịchọrọ inyere m aka. Bịa abịara mbe iko bịa nyere m aka. Abịara mbe ihe ọgụ siri bịa nyere m aka. Bịa nwata. Shiri village girl in Eshi come if for now before the late. Shiri village girl in Eshi come if for now before the late. Magiru meje kwe koto. Iru meje kwe koto. Magiru mkoto. Okay. It's okay. Nneka, malu no onwe gị. Nneka ndị na-eme gị. Ọkọcha mara mma n'ugbene. Ndị yọm. Mụa, biko. Jidia. Chinyere, jidia o. Ejikwana m wee tọ ụtọ. Ahụkwana ya nwa. Ejikwana m wee tọ ụtọ o. Ọ bụrụ na ị na-achọ ige nyere gị aka dee love letter, ije chọwa ya ebe ọzọ. Biko kwa, ka seba pụọ biko. Ya na-ebu ikiri na-amaghị ebe ọkọ. Ka seba pụọ ịsọ. Ọgbala na-eso okwu dịka apaka na kanti. Ịrụ kwa nwanyị ngwụgwọ a na-agbashi ike. Ọgwụkwọ ya tụchakwa mmadụ. Ị ga-ahịa akwụrụ agwa adịghị egwu. Die maka egwu nwa anyị bịa. Onye letakwadoro ibe ya. Onye gbandekwa. Akwara pambaka. Akwara pambaka. Akwamiri maka. Siri na gwoya. Adoration. Okoduo. Okwo kukwaka. Akwala pampaka. Akwamiri maka. Akwadikwa yogurt ya. Ebeniza mbaka. Akwatako mbaka. Akwara pambaka. Akwamiri maka. Miri ya na gwoya. Akwamiri maka. Ebeniza mbaka. Ebeniza mbaka. Ebeniza tukwanso. Igonu go tako mbaka. Gonu tako mbaka. Nakado. Enugu na-ewere ihe ngagwu. Ewere ihe ngakomeru China chukwu nsa. Ewere ihe ngagwu. Ewere ihe ngakomeru ndị China chukwu nsa.
Okito. Okito. Nna gbagi na agbagu. Bịa. Kwee na egwu a. Akwa na ọgọgụ nwoke. Ọ bịa tata since ka ọ bịa nọ na-asụ egwu a. Dị egwu na-aba m ime. So ọgọ nwoke na-akpụ egwu agbalicha elu. Ị nwekwere guy man asọ ọgọ. Ị nweta ka o si asụ udu a na-agwa gị since. Ọ nọ n'ime jebe n'ime ihe afịa. Oh, Okito. Okay. Okay. Hey, mmiri eji agwọ ọrịa o. Riogi biko sekpuru anyị. Riogi biko siga gwala madam anyị. Iwu obi gawa madam ya siga gwala ya. Ndị biko ha adaba. Yo ya biko. Onye bụ gebe eze ezigbo onye nwaanyị. Ka esi m yọọ biko ma gwanya ihe unu na-eme. Mpụ na ahụhụ na aleba ka esi m agwana ya. Ọ dịka ekwe omume. Hey, ọ kwasị. Abụghị m everything. Ọnụ gị ihe niile. Ọnụ go ha ncha. Hey, auntie. Ọ dịkwa nụ mma na ịkara igwe n'otu aha isi segbula n'ụbọchị anụ anyị mgbagharịzie na ya anyị na-egwe madam anyị ọ dịkwa mma eziokwu. Oke maka na nsekpu ana ka m hapụzi egwu ya arụmanụ na-arụ ebe a. Oke, well done. Ịmahụ ga-arụ m nkịta onye ọbụla chịkọta ihe o nwere n'ofu n'ofu ịmara ihe unu nwere asịkwa m nke ugebe eze nke unu tinye ya na akpa unu ọya ozugbo na-apụ ozugbo ka m na-emechi ụzọ na-enye ya ki ozugbo unu egbukwa n'oge. Okay. Auntie kewa maka ụgwọ nwaanyị. Nke ha na-abụkwa nsogbu. Nke ha bụ nsogbu. Mgbe ọ bụla o ji necha ọmụgwọ ọ bụ na fonu unu ya akpa onye unu ụgwọ ọnwa unu ọya ozugbo ngwa anyị na-apụ ozugbo ka m na-emechi ụzọ ozugbo n'obi ọya. Igbo. Igbo aghara onye mmeri omenala sowe onye mmeri omenala. Ndị gara ekele kewa na-ekwe mmanya ahụ ji abụ. Ghara onye mmeri omenala n'isi esowe n'ime omenala. Egbu ụwa iwu na. Ị na-alakara ndị na-ahụ mmanya iwu ọkwa. Una adịghị gwashi mana mmezi una ahụ na ala kwara nke na nwoke bụ mama le nwoke nsogbu n'ahụ n'ahụ nsogbu n'ahụ n'ahụ eyo ebu aghara onye mmezi so shiwe ya mere mmenelu ọgwa n'obodo ya ekwe m
I've always thought you were a woman. Rita! Ask my baby woman, is an woman. Man, the one man was here to buy my daughter. Come. I remember happened to you. Hey, Jesus. Hey, go more. Hey. So how you talk we up? It's not what have oh, Jesus. Hey. Let's go to the now. Oh. I know what we take go. Not one have another. What is we have to see back? Amara! Amara! Ọ̀bẹ̀bẹ̀ kan mama jù, mama na mama jù. Ọkwa anyị amụrụ ebe a banka tọ dịka ha nọ n'efu ha n'ilo. Ọkwa ha n'ilo maka ọ n'ilo ka nshi. Mena ha nọ n'elu. Biko nwunye do akụ egbu ma akụ egbu ma akụ egbu. Ụlọ nkịtị mgbe nọ na-esi. Wetelu m biko. Ọ na-ama m biko. Okito! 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 Madam, ị na-akpọ m? M na-akpọ onwe m. Mgbe onwe m ka m na-akpọ. Ifuru mma na mpa m. Afọ m ha mgbe a m ji egote ihe m fụrụ ha ebe a ndị ọkada ndị ị na-aga ndị ọgba tum tum na-eme ị na-aga ebe a ndị keke na-anọ eweniwe ha kwụ nwa m ọ bụrụ dị okuku ha anya ya anya ime isi eku ọ dị ka ikuri eku ihe n'oche ebe a ma okufe ebe fa anya ya anya mgbe a na-ekwu risef ọbịa dị ka m ji anya fụchata ka ọ na-enye onye ọkada ka ọ nọ na tankị nwa ya arafụtakwanụ m ọzọkwa oke m ga-eme ọmaka nwa ọ bụrụ na ihe ya echekwa emenwe ọzọ ọ bụrụ na ihe a ka ị ga-etiwe mkpu ọ ka mma ewere kịta na-akụziri ka esi abụ ọkada ka esi aba keke na pep inwe anya nwa ọzọ inwe anya nwa inwe anwa kwuo nke karịrị ọnụ gị kịta mme ihe m ga-eme ka ebe ịma like n'ebe ekwu ihe bara uru n'ebe a na-akọ nke gị achị na ibe onye iberibe ọ na-abịa na-atọ gị ụtọ ka ị ga-eme kịta kedu ebe Amara nọ ma wụzie eze eziokwu na-eje rụọrọ m ụlọ n'ajọ ọhịa ọ ka mma ka na-akụzi ka esi abụ ọkada baa keke even dọkpụrụ ya n'aka onye ọra dọkpụrụ ya n'aka kịta cross express ite n'ọsọ ọsọ ị na-eficha nwa ike na-asa napkin a nyejuru nshi ka nne ya bịa mmadụ kwuo eziokwu asị na a akụ ya ọkpọ hapụ nwatakịrị ka o bido gboo mụba ọ bụrụ na m aga enyenwu ndị a n'iyo orugoro 20 times ka achị ili nede I can afford it na aka sịkwa na maka ị na-ekwuzi okwu nne ya maka ama onye bụ ọfụma mana kedu ihe bụ the problem ka ife menụ ọgọ nwoke na ọgọ nwaanyị ndị a tụtụrụ ebe m asasịa ebe m ihe asabeghị n'ụdị ha bụ ụmụaka ka ọ gịnị kedu otu ihe asabeghị ị mana m jee ọrụ in the morning kacha ọrụ bata ebe m mfu ọgọ nwoke na ọgọ nwaanyị ebe ha nọ na my palọ na-aṅụ tombo mmanya ngwọ ka ha na-aṅụ atụtụrụ mmanya ngwọ ngwuru m juo afọ ha ebido gbawazi ogene odubonch na be gị sometimes a na-anọ n'elu oche na-agba ogene ihe ma parents a ga-emenwu ka ha na-eme m
Ogene on the bunch. Na pala begi. Sometimes I don't know Luchi. Na Bogene. Na no go. Ine di kwife. Mo wa de fa. Me di ku de fa. Onwere onwe ki be na bem. Nye mo di so gba la pe. Onye ga wakwa. The person ga na kwa. Ina wakwa. I must tell you. Ina wakwa. If me na retain now. Asigom kam nye hoso. Ma wa fa mba. Maka na mme ya bịara Omugwo. Asoke ka anu go small before ka anawa. Yotago. Mana mo won emergo na. Those people. Chilukwa Omugwo ana jeje cheme ha na Omugwo bụ 1 month. Nwanyị bịara Omugwo ọnọgido 1 month ga ọkanodo. Crazy fun eche. La anya. Asika my mother-in-law come not to go maka na all to go back to the village. Ọtụtụ ụmụ anyị bịa nsugbu. Ihe ọ na-anụ so ọgụ ruo ya rambo. Ike dị woman agụgụ m. Emano kama nọ na village gara ndị ọgụ. Kama ebe ati gị na nwunye gị okwu na ụka. So ihe chọrọ ka atọ n'zie ebe gị ka ọ bụzie pame joint. Ihe na-ekwu bụ dịka ọnọdụ dị otu akịta, ekwana ihe na-eche ihe ga-eme ya. Na ọ dịzị m ka m bụrụ ihe mgbe ọsọ ngwago eziokwu. Mbagazi ebe. Ọ bụghị ya bụ the option. Ị ga-eji nwayọọ kịta ọka dị otu a wee mana ha ga-eme bikos o nwere ogo ga bụ oluo ọfịa arụ nchịkọta. Ụmụ ndị nụgoro bifo mụnwa ka ị kwunu si ha ndụzọ ndụ Watch me wag. Ejimano o bag. Mano o bag. Omonye. Ah. Mano Deus. Maga. Ado moye. Dado kwa. Na kwa no. Mano Deus, on na mje wor city. Wale mwaya mwa waso aje nene kwa wamu nowe. Omori eme ruda, omori suba. Ya. Ai, eshimi ba no miti. Aho he. O sha no, edini mebu no mboza de. No. Akara de hiche medu ndiche. Ba pia he abembe ya. Nka no na udi. Bo wanne. She mba gro etu no mma ko ne mme. Sha udo de kwa. Nna yo biozo. Mamu no ko ba no kwa. Nwanne m nwa ya mụrụ nwa ha ji nenete nwa mụrụ ọgwụ enwere ihe mere ọ bụ nke ọ mụrụ na-ejije beban bụ nna isi n'akwụkwọ kwarụsoro n'ebe ahụ onye isi kwado na nwoke ndị bịa pakọnụ kwadogbu onwe mba nwa paro onwe sahara ebe ahụ maka na nwata mụrụ nwa nwunye ya na nwunye ya eje ọmụ eje ọmụ nna ya bezọ ọkwara nwere gara ejimi ijije mere atụ biso nwere na-eme n'ime atụrụ nnukwu nke nwata bụ ọnụ ji nwoke na nwunye ya kwadoro jee ịbanụ jee n'ọmụgwọ ha ya nchi nna ya bịazọ ọgwụcha ihe bịara akọ wachimewagụ ejimanụ ụbọ agụ kwa ọbụgọ nwunye kwa ọbụgọ anyị na-ekwa ngwom ihe dị njọ dị njọ bịawa m kụrụ fonu jee fonu ya si mgbe shere onye ahụhụrụ bụrụ n'ime nshi ya na ụmụahịa kịta enyi ibe na-ego acha gbasapụ mgbe na-adịghị ya kịta ọma ewezi ndị na-ego acha n'ọkwa ọmụgwọ nna ya obi ọzọ ọbara ka nnukwa nna ya obi ọzọ ka nnukwa ndị na-eze anyị ọsha basara nna ya ọzọ mmadụ onye ego anyị ọsha basara ndị isi wakọrọ bịa ịka bịa badawa ọgwa na ibere ezi ma agwụ bịa badawa maka ife m aga akọtọ nna ya obi ọzọ ife m ejekwa akọtọ nna ya obi ọzọ ife m akọtọ kwa fọdụ ọrụ nna gị ihe mgburu aghụrụ ihu ya ka ọ dị nna ka ọ dị nwa ọ ga-amụpieri na ụlọ bụ nke gị wee n'ihe niile gị wee ihe na-ekpa gị wee gị na na-agọzi ụlọ onye ma nke ịtadoro n'ime ụlọ mba ọzọ adịghị ibe anyị ga-anụwa
ejimara bag. Watch me bag. Kwa Omugwo. Nwunye ya kwa Omugwo. Yara dịka ha dịka ekwe muru. Ngwa. Yara ihe ọya n'onu ka ihe n'onu. Wee ma nke ọ dabụrụ n'ime ụlọ nọ. Mbọ ọzọ adịghị. Ekwe m. Watch me bag. Jere Omugwo. Nwunye ya kwa Omugwo. Why you go or the gorgeous or Dodger? Malamu. Okay, I'm trouble now. What can now on high? otu ise ndị anya ndị ararugokwa ịrapụfe ebe a fe ihe n'iro gụ na nwunye gị maka ya esi mara onye ga-ebubu ibu ya biko si bugbu ha ibu ọ gakwa mma nwa gị anyị na-ekwu okwu inebe ndị anyị ya afụkwa nwa gị bịakwa ka anyị jee chọba ụlọ nkwụ ọbụla ka anyị jee chụba ese chọgarịba ụlọ nkwụ ọ bụrụ ife anyị arụta maka gị na nwunye ego maazị unu
Mama kuria no. Kuria. Akwasi na ka ahwo. Bae moto kana. Ekwe wura nwa. Bae moto. Owo nkozo na je na bu nka. Owo nkozo na je. Customer mbo bu nka. Bae no moto no. Boshini akwa go customer m. Bang bu nda ngamanya. Ama m ka kitere mewo. Thank you. Onye nwa gozie m. Ikalisa de tie powder. Bae no moto ka. Oke m chekwa m mana ga ma botile mo ba. Ana ma ga ta no gbede. Ino. Okay ma. Nipeko wae numbol baba mushipata msubiye nimeso bukeriye makolo arendo kamwa mushirefu. Ne wait to obiki. Esobuzi no nwoke. Onwere hege menwa gị. Aga ahụ ya. Ezi nwoke so baga nwata kare. Onwere menu. Beni Ibata o botone ka mbeji do wonu kolu beji m no emelu nwa ma. Auntie, hapo ya debes na kwa nwa ganata don't worry. Ndo ọ ganata. Digi kpọm n'abalị. Mana enwe meke pụta. So Mrs. na kpọrọ mbịa ọ dị aga. Ọ gakwa na-aga ọ dị pik. Ya ka nji wee bịaba. O chefuru ya n'ụlọ gbalụfụ ụda n'ụtụtụ. Onwe ga emere ka nwatakịrị. Agwara m gị na aga ahụ nwatakịrị onwe ga eme. Jehova bụ onye akpọ obi. Ị mana ebe afụrụ nwa m bụ ebe a na-ere mmanya. Nya nwaanyị bụ ezigbote mmadụ. Ịmakwa ka ọ ma bụrụ ezigbo mmadụ ka mmanya anya mara achọ deri m. Madam, kedu ihe mere ji duru nwatakịrị amụrụ ọfọ gaa n'ebe a na-ere mmanya? Ịma na ọdọrọ mma. Shichi ọnụ gị ụrụ ọnụ gịnị bụ na-ekwu idekwu ihe na-amaghị ọ gbasara onye bụ ịbụ Madam, ime mbụ onye bụ ịbụ abụ m onye Collins ezigbo onye for that matter. Chekwa Collins onye ọgbọ ọnya ịkpara na ụhwa nyere enu na-eke onye na-eji mere ọnya onye bụ iji ashịara asị gị n'onwe mama ọma na bụrụ gị bụrụ ndị abụghị gị nwoke m shiri nwa nwaanyị ọmụgọ wee mụ nọ na ere gbachitara ọhụụ ụnyaahụ na-ekwu abụghị ka chekwa je sụcha ahụ. Biko were ụmụ jiki banye nwata ahụ na mmiri ka mmanya pụọ na mmadụ kutukutuko isi oke bụrụ mmadụ anụ ọsọ ị na-eji achọta ụkọnụ ka mmanya dị ya n'ahụ pụọ ka Enyi gara na gate. I am not since yesterday till this morning. Because I can see that you want to go. Kibar, oh, Bikobar. Biko. Ejiniwe gidi okuda kosa, oh. Go me che me lo mgo. O mara bole mongo. Kufuye na wan kufuye mongo. Kufuye ga na re. Anasi nkuwa masika mmage na wa. Mmage la wa biko. Hey. Kama bago mko geshiku. Ndakwa yifu na Igbo afro onwe ha n'anya. Kedu ka mama m geshi nawa? Mama no. Papa ma genye sikwalo maka mewe onwe nchi ime. Isa nwaru na ndị oti. I contribute. Everybody contribute biko. Kama mmage ga no ya biko ya na. Biko. Owo na nna achi achi o. Aya akwụkwọ ya nwa nwụjere ya afịa zụtara ụmụ ihe ndị ọzọ ejena biko ka ibu ụlọ mam ka nyeshido ọnụ
bido mgbawa ya mama mana m ga-atara igwe ọ bụ ha eme ihe kparịa chika kere nke chukwu na nwatakịrị kwuru na-ahụ ya nwoke na-anaghị azọcha ọkpa ihe bịakwa eme nwa obere nzọcha ọkpa ya bụrụ gị ịkpara ivu bụ mana manya bụ kapara aka mana ọhụ bụ ịda aka ihu n'aka ekpe ndị ya dịka akwọ ụlọ ka ọ dị aka ekpe ndị ya na-akwọ ụgwọ ya ege wulo ihe dị mmadụ a ego ji ụtụtụ wee bido nwụda mmanya n'afọ ihe magwụla ya mmanya kara aka bụ ihe gwa ihe ahụ kwa bịa chede ya otenege eyefu agbakwa m na ụlọ erigo nri ụlọ nyere anyị nri maka nwa nzọfụ ọkpa ịzọfụ ụbọchị na ogene dị ịma ndị nye ihe ashịrị ashị na nje shi baba shi amara ya enye na anyị nri anyị na-emetego na onwe anyị anya akarị ya agwọ n'aka ebe mụ na di m ejibekwa onye agwọ mmadụ njọ mee mụ na-echekwa na maka ihe mere ube ya ji unu ajụrụ anyị ashịra ndị ashịrị itere anya dịka ndị ashịrị aka m eshi aka n'ime mmadụ na agụ ada m ịgba ọrụ na mụ na ja ike ka kpachapụ na ndị ime echi na-achọ ndị afịa achọrọ m adị nchi ma mmanya nkwụ ọcha abịazi n'ihu ya ma na anyị nata gbuo chekwara nka nkakwara ihe ebe ị mara nwere ya nwunye ụzọ aghụghọ nwata ndị eji achị anyị bịa naba kọrịkọrị fụtazu anyị weta fụta echehụ na azụ isi na agba ọbụbụ na anụ di m shiburu onwe ihe ashịrị ashị onye bụ nke ndụ papa isi na jam ike ga-abịa weba unu ama nnọgbu m na beji m chee ihu ọkwa ihe nwanyị nọ na ya anyị ejeka ha na ọ mgbe ike gwụkwara anyị ọkwa ya bụ atụ aka ụtọ ekwobe une aka dị hụ ọnwa na abọ dayi were nke a ngaba amara kekwanụ n'ụdị dị ya kekwanụ ụdị ya dị ya onwe nnọọ ka o si tie ego nụọ gị ọkụ n'obi ọ bụrụ agodi crayfish tụkwasara m n'elu mmiri kpanye ego di ya nụnụ kpanye ebife ikwuo esemọ kpagebe kpage Chineke mo amụrụ m aka na-egwuzi m ka nni n'elu maka ọ dị ka onye na-ebu weti lift enukwa fada na ike nwekwa eri ọzọ ekwefuru gị akụ in fact bịa wete enwere ebe ọhụụ na njere ịchọ ọrụ getimanụ ịnọhịa ekwutie m njekwa ịchọ ọrụ niile ihe mọrọ ọ bụ na ọ bụrụ gị bụ getiman njọ anyị ekwutie thank you so ke na-eme n'ime na ife ya na-agwa gị kamgbe madam na-aba wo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 
otu o si aba wo ozugbo ọ na-afụ ya o mebigo ife o jee buru friji tụọ n'ala were telivishọn kụrie nne m bido mebisibe ife gosi na obi na-ere ya ọkụ
ịghọta oke ito iwe na-ewe madam ka ihe ịchọ ka o mee ihe ya ekene chukwu bụ na afụgo obele nwa na-achọ achọ hapụzi ihe madam ga-eme owere ọsọ ya yes eziokwu na afụgo nwa anyị ekene chukwu mana ya bụrụ okene na ọmụnwa bụ madam mba madam begodu nọ na geeti nwere oke ito ka nwụ madam ozugbo ndị a na-abata ọgwụgodi na ha batara n'abalị ekwe mfu aka tinye ha na moto na-amụ ụzọ wee na ha vileji ebe na-akọ m ya ọkọmọbụ na ọgị bụ madam ka ịbụ ozi madam ka ihe gosi n'obi iwe ọkụ obi na-ere ya ọkụ hapụ okwu enwere ihe dị ka mmanya ndị zụpụta ego jee zụpụta mmanya ihe mma ebe na aka m ghọtahụ isiokwu gakwa karị ntụbaka ebe ebe okwere nnu ghọtara ihe eche na-egitekwa amalị nke bụ eziokwu n'itekwa nwatakịrị mgbara agada m Chineke m ọkwa anụ ọsa nsị anyị na di ya esi anyị kwado na eji egbu nkịta ya na-awa ọsị nyashiwo ishigbu onwe ije na rum ji eje n'ime gị ụjọ atụwa gị ije na rum ji nje jụọ ya ụjọ bụ oje ụjọ atụghị ọmụ ude nwe atụọ m papa ọkwa na afụ nwunye enwere m ikike ije akwara be m ka nọ di ọ na-agba ọtọ akwara be m ka unu nọ ndị nke isiokwu wọ ọ na-ejekwu di ebe ọ nọ chọọ na isi na asị anyị na n'ọdịnihu bụ eziokwu enwere m ikike ije igwe na nke di gị na-arụ ọgọ nwoke bụ ọgụ nwere ikike ije na be m jeje ọgọ ị na-anya bụ na-ewu ọgụ ụwa ahụmụkwe dị na ịbịara ịnụ ọmụgọ ịma ọmụgọ bụ ọnwa ịtọ dam akụmanụ ndị a nọruo n'isi ị na-achụta tata ma ndị ma na enyi nnọchakwa dịrọ nwata nọ mgbagharị onye nwatakịrị efere ọnwa na-etere na ofugbo nke akụma akwajisi nya bụ nke akụma akwajisi nya bụ nke onye apịchakara ibe na ma kwara ibe na ya bụ nke ahụ otu ka ọkụkwanụ na ma kwanụ na ọ bụ mmanya nkwụ adịkachi m na-ere wee pichata gị bụrụ mmadụ nwoke doro ihe bịa hụ ihe ukwu apụ ma ya ọpụ anyị anọ mgbe ike gwụkwara anyị ọnwa atọ ọkpọkwa ya eriche ihe ayụ ahụ nwatakịrị iburu owe dị nanị wete dị betị ya akpafa ya gọọmenti ihe a mere mbọ sọsọ ome mmeji ma egbesu boys o ma bakasi o ma opisi o ma ndị mma sọb ngeji ame ọ na arrest akwe na ihe mmekwu mbọ sọsọ na rapụrụ ọgụ nwaanyị ọkpọrọ nwa m na-agbagharị na-achọ ebe ọ ga-anwe odeko mbata okito gụnwa agwọ gị kapịta gụnwa amara oge ọbụla ọgọ nwa nke kpọọ mụma ka ha ga-agwa ya madam nwunye m ọsịzi ya kpọrọ ọkpọrọ akwụ na n'ihe mmekwu mepere m ga-etokito If you order Lumisikita, I will not do here. We were. Can I come here? Here we were. Come where it was Dalia. Ask me order. How can you cook this? Only open me. You want on a gate. You do not want for me. If I did make when you not can the pattern, I'm on a gate.
ị na-ekwu ọdọ gị ọ ka ikwu kapụ isi ahụ atụ ya na dosbin echi eje ngafuo ya na nwaanyị obere nwa nekwata nwa anya mba isipụ n'iri ya ịtọ sọsọ iri nri asị na ha dị anazi na ha ga-ana mgbe ọ masịrị ha mgbe ha chọrọ ịna ka ha ga-eji na gị na ka m chọkwa ka mme ejikechọ m dis morning chefu ofe mana gwa gị na m echefuzi onwe m echefu ifu nwunye m na onwe ya akpọgo ha na ha dị ana ha sị na ha dị ana na nwunye m kwuo ọzọ ha edis onu ya ka ị chọzi m onwe mme Collins o nwere ebe ha na-agazi mana afụbara m ebe nwaanyị kwadoro jebe ọmụgwọ di ya sokwu ya nke bụ na ha rụzi ebe ndị ọgọ ha jụzi na ha ma nana ụdị ihe ọ na-eme eme mana na ihe menụ ha o nwere ife a ga-eme ndị a eyi efe egwu ha ga-eji ọnụ ha na ego biko na achọ ya eyi ife egwu mba ndị ahụ ndị ọgọ m na akị ọgọ m nke ga-esi ihe egwu ga-eji polisi amamụ ha egbu amammerefe arụ mana ga-efe egwu ha ga-eji ọnụ ha na-agwa plan sịrị biko ọgọ achọrọ ịna ka isi ga-esi mee ya biko ka m ji ndụ mere ihe ndị Igbo onye nche nọ ihe agbaọla onye nche onye na-eche nche onye ka ngara ama anọ anụ eze egbe kimi jee ka o di nga bɛfo anyị pak anyị anaba anyị ma yie anyị ma ata eze anyị bidoro eri ihe anyị ma agba ụchụ jee fufu m pak nnaba ọ nọtara adị oyi ọwụ aka gịwa ha ụmụ o nwere echichi ụmụnna m ya echi m mma na ndụ anala ebe echichi ọ bụla ebu karịrị ya gbawala ọwụ aka gịwa ha ụmụ mba mama egbo ifụra na-agbakwa otu a ka esi agba ya otu a ka a na-agba ya na-agba ya ọ maha ya ahụ ama m ọmara ụlọ egbe amaha ya ahụ mụ nwa na onwe m ọkwa m na-eche ọ maga ya ị na-eche ị nọ nke ọ na-agba agbara agbara igbe adịghị na-emesi m ọ gbaworo ga ọgwụrụ ga onwe m ndị ka n'ebe nọ ndị ichetala ya so anwakwanụ inweta ka m si agbagharị ya anwa m na-atọfa ikpu na akwa mama unu na otu a ka ịma ka egwu ogene ka ịma ka mmanya unu na-aṅụ ebe nna mba ya emebe chenjie na-akwa gị ma ọ bụ egbe dị mmadụ abụghị une onye ọsọ ndụ na-asa ahụ
Okana bana ye je bana. O wagana. Echi ya echi meji kama ha ma din da je. O wule bukareria bowal. Papa chelo. O wule bukareria bowal. Echi unu chobre no. No tuko no. Mana chelo. Oya le chechi. Oya ja le chechi. Ona ho mo Papa na babu ko. Okay sa. Okay sa. Anyana Mama ndeye melu. Eh? Na, ude ekwe madandala. Ni hene he. Anu ho menandum. Ude egbe agara. Ama me an ka den den suasa. Tawa idi so she no kuro. Ashin na agba ndekore egbe nchete mba aga. Imana ka mo yin mbom. Ka na ye egbe garakata. Ashinya gbudugbugbu. Haya beka kweka no n'ụzọ. Igbidigbi. Mama ndo na abakwa. Ndo beka ome. Ndo je egbe. Eyi. Mama ndo. Agba ndekore egbe nchana ya nwuchicha na ya so nya. Mama, cheji shi kwe ka asa. Anshinya so pam. The long touch show no show to. Mama ndo makomane mu nwa no nwa hu enwuri. Bechekwa besha na ya na woju. Se no wo he. Owo ebe. Ha yo ayi na magwo ha. O shinya na yesa ayi. No wo he. Ndo wa na so. Okay, carry free time. No. No, abia futa ga ida ba. Okwa hiso hulu. Achulata wa hulu eshi. Uwa. Yai. Nwanne. Ha! Na afọkwala ihe ndị a mere m ifuko ndị a si buru ama ha agba ọsọ n'ụtụtụ. Chai! Wale. Ifu mụ adịkwa surprise. Ịma na oge na-ebi ego uche ife aga alụ. Ikwetara mana efu ka o si wee gala onwe ya onye ọbụla ji n'ọnwa ya kwanyere onwe ya ugwu ngwongwo ya gaa iru. Eziokwu. Mana n'anya ya nye nwekwana ihe ga-eme ka nwunye gị nwere ife mere. Mba, kekita akodo akụka. Kika mzigwazi ya ọnwa ka ọ la ai mai halo. Na bodo ndị azimi wa mi fe mmemme mma ga ahịa ngote so ụmụ ihe ndị a no provision ụmụ ihe ndị ọzọ ngo obodo buga ha drop kwala ha ego si na nna chi ata. Mana ka ngwa gị ifuru ndị ọgọ gị ụwa tụ ụwa onye gwara ha bịa siti ọzọ ha ga-ahụ onye ahụ ekwensu. Na especially ọgọ nwa ịghọta ndị a meme wa ị ga-aghọta ihe ndị a mere ike igbo nke ọgọ nwoke adịghị enyecha nsogbu onwe ike jọzụ tie bongo ọdị ogene na-agbara onwe egwu de na-aṅụ mmanya ndowe na palọ otu nke ọgọ nwaanyị ọgọ nwaanyị ihe a na-akpọ original nwaanyị ụdị ịdị aghọta ebumnobi ha ọ ka be gị bụzi ụlọ mmanya ka ọ onye hapụ ka aṅụtụ mmiri ụrụkọ m akọhọl mere onwe m onye nọ kọndishọn m nọ kwesịrị ahụ akọhọl ọ na-aka m kpogoro brek ka m na-aṅụ mmiri. Nwanyị ụdị biko bulu otele tinye one side ka anyị n'ụlọ gị ife oge ọbụla nke ka na-akọ oge ọbụla nke ka na ya ka anyị zoro n'oge ike a na-ekwu nke imere eme ịka na-emekwa ọzọ ịta nkwobi Latin bottles ọ ka gị njọ nwanyị ụdị o ọ na n'ife arụ ya bụ sọ ọkụ ọkpa dị ọkụ mama oyoyo nwanyị ụdị o libe ife oge ọbụla ka ị na-enye ajọ nsogbu nwanyị ụdị o ọ na n'ife onye oringo agadi ekwe nka mama oyoyo nwanyị ụdị o libe ife arapụkwa gị n'ihe egbukwe mmadụ nwanyị ụdị o ọ na n'ife arụ ya bụ sọ ọkụ